Hi lovelies, welcome back to my channel. Today we are translating some English sentences to Igbo language. Now we'll start. I will see you. Agam ahoge. Come and stay here. Bia noro eba. Give me 2 eggs. Nyem akwa abụọ. Leave those things. Hapụ ihe ndị ahụ. 2 women came. Ụmụ nwanyị abụọ bịara. Please come here. Biko bịa ebe a. No one is here. O nweghị onye nọ ebe a. What